Kene ndị anị. Ndị anị ekene. Kene ndị mmiri. Ndị mmiri ekene. Kene ụmụ egede. Ndị egede ekene. Kene ụmụ alụba. Onye na. Mgbe nji achụ nta ka mgbada ji arị elu. Mbujikwa na-egbe ịchụ nta mgbada arịba elu. Aba m n'ọlụ pastọ. Afrịka amawa ihe. Onye Igbo la amụma. Ọ sị gị edishọn Chineke kwuru. Edishọn Chineke kpọọ gị. Arapana ọlụ pastọ. Baa dibịa. Soludo asịsa tụzụ na aja. Sie mezu n'oke ite. Gwa m ka m ga-esi kpata ego. You are a failure. You are a failure. Icha na-egbu mmadụ. Hey, mmadụ nọkwa ya. Mmadụ na my brother. Hey, eze mmụọ. Hey, chire. No. Daalụkwa ọrụ. Eze mmụọ. Ndị kwara ka ndị ese ma ndụ m ọ dịkwa dị. Debele mmụọ ife. Aha. Kedu afa gị? Afa m bụ David Okeke. David Okeke na-ajụ na-asị unu ndị ọ dịkwa. Okay. Kene ndị anị. Ndị anị ekene. Kene ndị mmiri. Ndị mmiri ekene. Kene ụmụ egede. Ndị egede ekene. Kene ụmụ alụba. There's something I know you are smoking. Ụmụ anọba ekene. God have mercy for us. David na-ajụ na-asị ndị ọ dịkwa. Ndị ọ dịkwa. Ndụ ga-adịrọ. Ndụ ga-adịrọ chacha. Na-egi na ọnwụ, na-egi na imi. Nna gị na-awa n'afa. Nna gị bụ a courtist. Ọ nọ na court. Iwe dị ya n'arụ. Maka na mgbe ọ nọ ndụ ọ bụ onye court. Mana egbu ya n'oge. Onye a bụ ụmụ alụbawa n'afịa. Igbu ya n'oge, gbufu onye ozuru ochi. Wena asị na ngwa ị ga-anọchie na court. Iwe dị ya n'arụ. Wena asị na ngwa ị ga-aba court. Mụ ga-aba court. Ya aba court. Mụ ga-aba court. O nwere solution. Eju afa. Eju ọbụla mmanya ikwu. David na-ajụ kedu solution ya na ọ chọrọ ịba court. Ọ sị na ị ga-ebute one bag of rice. Afa na-ekwu ọbụla m. Bute one carton of tin tomato. Nwere ka na-akpọ shira. Ị ga-ebutere. You put 2 liters of groundnut oil. Nke ni Dubai ya na mama. 1 penta of crayfish. Wee chọọ ọkụkọ a na-akpọ parent cock. Agrik ndị gbara agba. You put nna gị. Ewe meda anya obi. Iwu ya dajụọ. Ị maka ndị court si eme. Nna gị bụ onye court ka ọ bụ. Ọ na ihe mewu na o zuru oshi mgbe anwa aka na-eme ihe na-anụ nwa. Wee gbuo ya n'ike. Ị mara history ya. Gbuo ya n'ike so ọ na-awa n'afa. Ihe n'ifo na-eme gị n'ime gị aka nkwụchasị ma nke a ọkwa nyanwa na-eme gị my brother. Ị ga-agba mbọ ihe na kịta ibutesie ma ihe agwa gị na njesie ama ebe m ga-esi nri je kwado onye akwapụrụ ha ihe ịma na soro osisi akwapụzụ na ihe niile mana ma nke m ga-esi wee mie apart from this thing na ị ga-enekwa na problem. Pero ife a niile gụrụ ka m na-ebute ife dịrị gị na mma ọ dị gị ka m ife a niile nọrọ ebe a cherekwa m na-ebute rice bute ọkụkọ bute gara ọtọ ya ihe nna gị kwuru ọ dị gị ka m ife a niile ebe ndị ebe a ọ dịrị gị na mma ọ dị na mma ndị mmadụ na-ebi ego were gwụọ ya n'ahịa ha. Ọrụ pastọ ka ebe Imam Chukwu kpọkwụ m n'ebe a akpọkwu gị na dibịa ọ pastọ ka mba a na-emekwu ya na ọ Chineke kpọọ m na-eme pastọ na-eme dibịa ofu ala ha ji nwee efi niile anụ. God have mercy upon us. ereshana Chukwu kpọọ gị ọrụ gị nwanyere mma nkechi prayer fasting and prayer isobego 1 week of ọwa mbe je gwa ya n'ọnwa dibịa nyere ekpere irigbo onwe gị na rice ofu ala ha ji nwee efi niile anụ. chikwa onwe gị na-efi ofu ala ji nwee efi niile mgbe butere gị akpa rice dibịa na-eri akpa rice tomato gbakwara nke a na-agba ọchịra ọ dịrị gị na mma ọ dịkwuru ọdịwa na mma dibịa anya nso my fruit ị na-eri rice Kedu ka ndị ese nweta ego eji alụ hotel? Go and ask your grandfather.